Ndị uwe ojii 14 ebudere n'ọkwa ọfụ na Anambra steeti abụrụla ndị achọrọ mma na ebe ọkwa ọfụ ebugasị ya na ya. Ndị uwe ojii bụ ndị achọrọ mma n'ọkwa ebune ha na ya site n'aka kọmishọna ndị uwe ojii na steeti abụ Maazị Echeng n'isi ụlọ ọrụ ndị uwe ojii dị n'Amawbịa kansụl ime obodo Ọka South. Paul Ezeoke wetara anyị akụkọ a ka o si gaa. Ndị sonyere na ndị eyi njirimara ọkwa ọfụ ọha gụnyere mmadụ 6 esi na ọkwa Chief Superintendent of Police bulie n'ọkwa Assistant Commissioner of Police, mmadụ 7 bụ Superintendent of Police bụ ndị ebuliri n'ọkwa Chief Superintendent of Police na ofu onye Inspector bụ onye ebuliri n'ọkwa Assistant Superintendent of Police. Ka ọ na-agwa ndị a ebuli n'ọkwa okwu ka onye kọmishọna ndị uwe ojii na steeti a bụ Maazị Echeng kelere President Muhammadu Buhari na Inspector General of Police bụ Maazị Akali Baba otu o si wee fụchata ndị a ka ndị kwesịrị ibuni na ọlụ. Ọ sịrị na mbuli n'ọkwa na-esi n'aka Chukwu nke na-enyekwa ndị ebuli n'ọkwa ọlụ dị iche iche nke karịrị ọlụ ha na-arụbu na mgbe mbụ, ma kọwaa na otu ha si wee lụọ ọlụ a bụ ihe ga-ahazi ọkwa ha ga-erute n'ọlụ ndị uwe ojii. CP Echeng rụtara ha na ọ dị mkpa na ha na ndị mmadụ ga na-arụkọ ọrụ n'ụzọ udo ma fụ na ha anaghị emebi ikikere dịrị ndị mmadụ. Ọ kọwara na ọrụ polisi bụ ọrụ a na-alụ iji wee kwalite ọdịmma ndị mmadụ. Ọ gwara ha ka ha fụ na na-eme ihe dịka o si wee kwesị iji wee na-atụlụ ndị so ha n'azụ agwa dị mma ha ga na-esonye ma fụ na ha na-alụ ọrụ uwe ojii dịka n'oge anọ ya ugbu a. Ka ekwu okwu n'aha ndị ọzọ ebuli n'ọkwa ka Assistant Commissioner of Police Amina Yakubu kwere nkwa na ha agaghị emeju ndị uwe ojii ihu, na ha ga-arụsi ọrụ ike iji wee fụ na ha mezupụtara ihe a tụrụ anya n'aka ha. Site na isi ụlọ ndị uwe ojii dị n'Amawbịa, abụ m Paul Ezeoke, aka ụwa.